na etu o si wee na-agụ ha agụụ ịhụ na ụmụaka dịgasị iche iche ndị Onweghi ọha bụ nnọọ ndị nke ga-aga n'ihu wee na-anata ezi ọnọdụ agụmakwụkwọ dịka ndị ogbo ha ndị ọzọ sitere n'ezinụlọ dịgasị iche iche bụ ndị akajiakụ ka otu nnọrọ onwe IG Healthcare na Scholarship Foundation ji wee chịkọba nnọọ ule maka ụmụakwụkwọ ndị Onweghi ọha dị 400 n'ọnụọgụ nọ n'oge agụmakwụkwọ junior secondary nakwa senior secondary tinyere ndị nke ọzọ nọgasị na ụlọ mmụta dị elu dịgasị iche iche. Ya bụ ule achịkọbara maka ụmụakwụkwọ ndị a bụ nke were ọnọdụ n'ọba akwụkwọ Kenneth Dike nke dị n'Ọka bụkwazi nke dọtara ọtụtụ ụmụakwụkwọ sitere steeti 36 enwere n'ala anyị a gụnyere isi obodo ala anyị bụ Abuja. Ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Mmadụ n'akwụkwọ n'efu nke ụlọọrụ IG Healthcare and Scholarship Foundation bụ otu n'ime ụzọ pụrụ iche Aguowo, onye oji ego achụ ego si na mpaghara n'Ibo Anambra steeti, si wee na-enyere ndị ọ na-enweghị ka ọrụ aka iji wee mee ka a chụọ agụghị akwụkwọ n'iti volleyball ọsọ ụkwụ elu anị. Ọ na-ekwu okwu na ya bụ ihe mmemme. Onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke Post Primary School Service Commission dị n'Ọka bụ Oriakụ Benedin Anago tụrụ nnọọ Chief Aguowo maka ụzọ dị iche iche o ji na-enyere ndị mmadụ aka, ọkachasị n'ihe gbasara ịgụ akwụkwọ, nke ọ kọwara na ọ dabara adaba n'ihe dị iche iche Gọvanọ Chukwuma Soludo megoro n'alaka ịgụ akwụkwọ na steeti a, ma kwue na ya bụ omume bụ nnọọ nke ndị ọzọ nwere ego na steeti a nakwazi obodo ndị ọzọ na Naịjirịa kwesịrị inwomi iji wee wezụga agụghị akwụkwọ na mpaghara obodo a, ọkachasị n'etiti ndị ọ na-enweghị ka ọra. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa Chief Executive Officer nke Best Brain Contest ndị na-achịkọba ya bụ ule ịgụ akwụkwọ n'efu bụ Dọkịnta Frank Igbojindụ kọwara na ya bụ amụma ịzụ ndị mmadụ akwụkwọ n'efu bụ nnọọ nke ndị ga-elite elele n'ime ya na-agaghị akwụ ụgwọ akwụkwọ, bụkwaziri nke ya bụ ụlọọrụ ga na-ahụ maka ndị ahụ na-eri, ịga ụlọọgwụ ha nakwazi imerime ihe ndị ọzọ wee luo na ha agụchaa akwụkwọ n'ụlọ akwụkwọ ogogo mahadum. Ebe o kwupụtara n'otu ahụ ka esi eme ya kamgbe ya bụ n'ọlụ IG Healthcare and Scholarship Foundation malitere n'afọ 2020. Dọkịnta Igbojindụ kọwaziri na n'ime mmadụ 4,000 ahụ towele ya bụ ule nke ịgụ akwụkwọ n'efu na a ga-ewe mmadụ karịrị 2,000 n'ọnụọgụ ndị ga-elite elele na ya bụ amụma. Ebe o kwupụtaziri na ya bụ n'ọlụ na-emepe akara eji edeba aha n'iso wee lee ya bụ ule ịgụ akwụkwọ n'efu kwa afọ ọbụla. N'aka nke ya, onye ji ọkwa Executive Director nke IG Healthcare and Scholarship Foundation bụ Lady Gloria Abanihe gosipụtara obiọma o nwere na ya bụ mbọ otu ahụ na-agba kamgbe na-amị mkpụrụ otu esi wee tụọ anya, ma kọwaa na ndị chọrọ iso wee lee ule ịgụ akwụkwọ n'efu nke ya bụ otu n'afọ na-abịa n'iru kwesịrị nnọọ ịdị na-aga n'akara dị iche iche nke ya bụ n'ọlụ ndị gụnyere akara Facebook ha, Instagram nakwazi webụsaịtị dịka a na-agba ha ajụjụ ọnụ. Ụfọdụ n'ime ndị nne na nna ndị dute ụmụ ha ile ya bụ ule ịgụ akwụkwọ n'efu ndị gụnyere Oriakụ Ebelechukwu Ọkafọ nakwazi Maazị Sunday Azubike kenere nnọọ ya bụ ụlọọrụ, ọkachasị onye isi ya bụ Chief Aguowo maka ya bụ amụma o wepụtara iji nyere ndị ọ na-enweghị ka ọrụ aka n'obodo, ma kọwaa na ya bụ ihe ga-enyere nnọọ ezinụlọ ụmụ ha ga-elite elele n'ime ya aka, ebe ha kpeziri ekpere ka Chineke gaa n'iru n'igozi Chief Aguowo nakwazi ụlọọrụ ya. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.